Igbo bụ Igbo, ekele m unu. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu, anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo. Biko onye ọbụla ga-ahụ vidiyo biko tụsaa ya tili ya ruo nna anyị ukwu David Umahi ntị. Anyị nụrụ ihe nna anyị ukwu David Umahi kwuru na enidizighi Biafra na ọchịchị Tinubu dị ndị Igbo arụ mma. Ihe a na-eme ofu onye lite ya pụta oge prezenti onwe ya and his opinion. Ya pụta kachasị ndị na-aka ekwu okwu awụ ndị politishan na ha pụtachi ikwu okwu, ha na-ekwu okwu enwedịghị nsọpụrụ na ndị Igbo anyị. Gọvanọ David Umahi ewerego federal might bịa kejere Tinubu ndị Igbo. Onye ọbụla mana ndị Igbo ataghị ahụ Tinubu, ndị Igbo agaghị atakwa Tinubu. Ana m ekwu dịka onye Igbo mbụ maka Igbo nwere ka ha si na-achịgharị uche and ile anya uche ha na-aga one corner. Mana ihe m chọrọ ịgwakwa nna ekwu David Umahi ewu na dati APC anụnwa ọ bara ya aba o. Ya ga-ajụ founding fathers ndị Igbo anyị soro ndị ofe mmanụ ga fọm APC. Ihe m na-agwa gọvanọ Umahi ọ na-emekwe na ya were nwayọọ ka ndị bụ ụzọ gaa na APC ahụ jiju nwayọọ so that ịgachi ije ahụ lọta gị hụ ebe ị ga-ala gị hụ ebe ị ga-azọkwasị ọkpa wee kwuba okwu. Rochas Okorocha so na ndị gara ije APC. Rotimi Amechi so gaa ije APC. Ogbonna ya ọnụ so gaa ije APC. Emeka Nwajoba so gọvanọ Umahi na-amụ amụ na APC anụnwe nọ na-ama chori anyị na-ama. Ya dị ka ị ga-aga jụọ ụmụnne gị ajụjụ azụ na ha gakwuru n'oru. Ị ga-aga jụọ Rochas how far? Ị jụọ Rotimi Amechi how far? Ogbonna ya ọnụ wu 6 feet, ọ ndị APC fọgburu Ogbonna ya ọnụ higbuo ya. Ime ọ na-amapụ gaa ire Igbo otu Zik si ree Igbo. Ọnọdụ anyị nọ ya today ọ Zik political foundation ahụ Zik hiwere ka ekwekwasara ọkpa. Mana ihe m na-agba gị na that foundation Zik hiwere unu na-esheki too much, and that is why breeze ebolo unu bụsasa unu onye nọ ya na nka ọ na-ekwu. Ile anyị hụ na ndị ugwu na-agbanyeghị Atiku apụọla na APC Pukori na PDP, mana ị ga-ahụ na ihe jikọ ndị ugwu uwo unity ha asụ ndị ugwu. Onye ọbụla na-ekwu okwu ya na respect ndị ugwu so that okwu chachisa lọta ya hụ ebe ọ ga-ala. Tinubu ndị be ha nọ na-akparị ya, enwebeghị onye be ha o mere attack ma ọ chọọ ka ọ gbajuo aka maka ọ mana ọchịchị a ga-ebi ebi, ọchịchị enwere ebe ọ ga-ala. Mgbe la onye o ji federal might gbaji aka chebiri ya. Ya ka ha na-eji eme ihe ọbụla ha na-eme na ha na-asọpụrụ their tribe, asọpụrụ ndị be ha. Okwu ọbụla ha ga-ekwu ga-eput ndị be ha on the spotlight, ha na-eze. Mana ngụnwa ndị Igbo anyị kwa ndị chụkwala ọchịchị a mbụ eziokwu na ha na ha epushinwu dị ụtọ orurezi ikirere anyị debezi anyị enyi ha awụ ha na-azụ isi onwe ha. Mana n'agbanyeghị ha gakwarị onye na-eme ya na-ezo onwe ya ngige soro ga ije ahụ. Rochas Okorocha apụtabeghị mbụ na-ekwu ụdị okwu gị na Hope Uzodimma na-ekwu ma ọwụ ngige ma ọwụ ifu Rotimi Amechi and rest. Ngị na Hope Uzodimma awụ ndị gbakawara gwa federal gọọmenti na nso shiwe na unu ga-agbajili Igbo aka, na unu ga-apịtọ nwa Igbo, na unu ga-emegbu nwa Igbo, na unu ga-erechi nwa Igbo dịka Judas si were Jizọs. Andon na ha emeni ya. Gị na Hope Uzodimma more especially ọ na-adị ekwu okwukwo as if erechiri unu Igbo erechi, so unu na-edecide ihe na-eme n'ala Igbo. Na onye ọbụla mana mgbe ebido afọ mụrụ APC enwere na agenda, enwere na Islamic agenda wụkwa ya ihe ndị ọcha si obodo oyibo bịa na-alụ ọgụ ya. Mana ọngụnwawu gọvanọ David Umahi na Hope Uzodimma of Imo State bụ ndị eji wee wakpu anyị dịka Afonja
Afonja ka ndị Fulani ji wee wakpo ndị kwara nara ha kwara tata wee were adaka boro wakpo ndị Biafra wee merie anyị n'agha. Ndị ọcha alụọla ndị Igbo ọgụ, lụọ ha n'elu lụọ ha n'ala, ha emeribe ha. Mgbe Igbo bụ Igbo, ndị Igbo ji wee fọm agha ekumeku, ha ji wee lụso ndị ọcha ọgụ. Na ndị ọcha bịa chọpụta na sọsọ otu ha ga-esi win agha merie ndị Igbo gbajie ha aka o internally. Ha wee ha na ndị maka ha na ndị Nigeria na fọm ọga from 1960 to 1970 ndị Britain na ndị Nigeria na alụso. Nigeria na-ekwu Nigeria Awụsa Muslim na Yoruba Muslim bụ ndị jikọrọ aka ọnụ wete ndị Britain. Ọ bụrụ ndị Yoruba niile, ọ bụrụkwa ndị Hausa niile, Hausa Muslim na Yoruba Muslim ndị na-eme ya. Ha bịa hụ na ndị achịrị ike na the only weapon ị nwere ike iji merie ndị awụ itisa ha ka ha hapụ gị ikwu with one voice. And then ntisa ahụ etisa enwere ndị enwetara na oge nke dịka ugbu a ndị enwetawo ngụnwawo Gọvanọ David Umahi na Gọvanọ Hope Uzodimma ka enwetara. Unu ka na-ere Igbo penny n'afọ na ụdị ọchịchị a na ụdị ọnọdụ edewere ndị Igbo. Gọọmenti ga tọta nwanne gị, adị m sure na ụnụ nwagara ije ahụ bunata kpee ya ikpe mkpegide tọọ ya nga. Gịnwawo Umahi ọpọn na pen na iru uju ndị Igbo na-aga. Sitatom unu ji wee ga kpọta ndị amị, sitatom unu ji wee ga kpọta Atidikubo, o ji wee gbuchi ndị Igbo aka na da sitatom. Unu ewere amị federal might ndị iro wakpo ndị bụ unu kpọtakwuo ogbu arụ ọbụla wa Atidikubo wakpo anyị ewe jide ya ụtọ anyị sụọ ka akwụ gị kpọọ ndị nke gidebe n'obodo oyibo. Iwọọla work minister next year ugbu a now abana next year already 3 years. Ihe rụrụ anyị Enugu to Ọnịcha ị ka na-echi aka na ebe ahụ. Ị ka arụbeghị iru ahụ, ị ka na-echi aka na ebe ahụ. Fashola arịgoro ebe ahụ jidebe ha niile rụọ. Nya ọ bụrụ na ihe emere ngige kịta na-eji eji EFCC, kedu ihe nchedo na ebuicha gị ego a eji arụ coastal line, ego ị na-ebi gị Gọvanọ Umahi achọrọ m ka ịmata na a na-enye gị ya ka idebe, jidesikwa ya ike, emetụkwala ya aka maka aka ga-akpara gị. Ego a na-eme punye gị pụta na-ere ego a iji a ga-anara gị ya, mana ihe ikwuru ekwu na ọnọdụ idebere Igbo ị ga-emeghasị ya ga-emefile kịta apụtabeghị n'ime mgbe ọ nọ na Central Bank n'isi mgbe ọ pụtabeghị n'ime ruo taa. Ngige alakpuole nke gị maka na ịda anya ukwu too much. Ama m na ego coastal line ahụ niile ị ga-echi ya Tinubu na-eche gị ma ha Tinubu kpọgidere ndị Igbo asị kpọ ha asị nkịta na-akpọchi ihu, so iwe onye Igbo, so you are not Tinubu adịghị emede nke ya pretend. Cherenụ unu megide ihe nne m unu kpọkpụzie ya second tenor ya gwa unu ọnọdụ unu ga-anọ. So ihe m na-ayọ gị iwu biko ihe ahụ ị na-eme n'ebe ahụ ị na-eme ị na-ekwuru onwe gị ekwuzi n'Igbo. N'Igbo nọ n'iru uju na nwa anyị ụmụ anyị. Mgbe ndị Yoruba litere ha na APC anyị kwado ha, ụmụ anyị litezi ịba akwa mmegbu a na-emegbu anyị. Ngụnwa sị na ọnọdụ ahụ na ndị Igbo sị na ọdụ ha mma. Nnamdi Kanu nọ na nga iwe mmanya anyị aka n'anya mmiri anyị na-ehi na nwa anyị nwoke atụrụ nga ga-esi na Biafra akwụsịla. Biafra akwụsịrị for you because ị nweghị gị na Hope Uzodimma dị m chọrọ unu nwere plan na unu chụsịa ihe unu na-achị na unu ga-anata na village unu biri. Asịghị m na enweghị ga-egbu unu. Enwere ndị lụrụ agha against Ike Nwachukwu ka mkpọ afa lụrụ agha against ndị Igbo. Ọ lụrụ on Nigerian side mgbe agha biri akpalatara ya ndị Igbo. Today Ike Nwachukwu ama anya na-ele ya n'obodo, enwe onye kụrụ ya ihe, enwe onye gburu ya Igbo, mana ama ọnọdụ edebere ya. Nna anyị ukwu Umahi ha yes ọnwụ na Tinubu fụkazie gị n'anya n'ọrụ ya na-arụchi compensate enyekwa nwa another minister another 4 years, that's all. Gị lọta Hope elema aha ngige wụkwana minister before you ọrụ na lọta nga ka ọ na-achị ikpu now. Rochas Okorocha arụ ya before you, Rochas nwa kwuo pim na-atọ ya nga. Emeka Nwajoba ala voicemail ele aha ogbo nna ya ọnụ anyị ma ebe ọ nọ. So nna anyị ukwu Umahi ana m agwa gị na mkparị na-akparị Igbo gị na ọchịchị enyere gị adịla too much ka ihe aka n'anya ma gbu n'ala. Ndewo.